O ọ nna m na-akwakwuru ihe nwanụ unu kwukwu na line ịbịa confession. Ọ bịa gwa fada, Chukwu agbaghara ya. Ngwa, nwa m, chere anyị gwacha m ihe a kịta, echikwa ịbịakwa ọzọkwa. Eche na otu a ka esi eme ya. Mba, hey, anwụọ m anwụọ ka m si wee jee. Anyị hapụkwana ya. Gee m ntị, nwa m, ewe n'iwe. Anyị aga nọ na-ekene m Maria ibe anyị jupụta na grastia. Anyị gatị mmi segburu ana ka mkpere unu ekpere. Segburu ana. Mgbidi ya adịrọ. Onye nwe gbaghara ụnụ njọ ụnụ, mana ụnụ akwazikwa n'ọzọ. Zapụkụ ya aka kee ihe gị ụdọ, kee ya eriri ịma aka isi enye m gị ihe iwe kodi ya. Nwa m, ọ ga na-agụ gị.